Asụsụ Igbo na-atọ m, egwu ndị Igbo na-atọ m, ọdịnala Igbo na-atọ m, hey, maka na abụ m ada Igbo, amụrụ m n'ala Igbo. Igbo ndị ọma na-ege m ntị, Igbo bụ Igbo, Igbo Chukwu gọziri ma chọọ ha mma. Ekele m unu naanị n'oge omenala Igbo. Aha m bụ Nwaada Ugochi Nwosu. N'ụbọchị taa, anyị ga-ekwu ihe gbasara ọjị n'ala Igbo. Dịka omenala si wee dị, ọjị bụ nnukwu ihe dị oke mkpa n'ala Igbo nke na ndị ọcha enweghị ike ịchụ ya n'ala Igbo. Ọjị bụ mkpụrụ osisi nke ọjị mere. Eji ọjị ele ọbịa n'ala Igbo. Ndị okenye, ndị nze nakwa ndị ichie na-enwe ọjị n'ụlọ ha maka ile ọbịa. Eji ọjị ele ọbịa n'ala Igbo. Ọjị bụ nnukwu ihe dị oke mkpa n'ala Igbo. Ọjị na-egosi ịhụnanya nakwa obiọma mmadụ nwere n'ebe ibe ya nọ. Ya mere, ihe ọbụla a na-eme n'ala Igbo, maọbụ ịlụ nwaanyị, maọbụ ichi echichi, maọbụ ịgọ mmụọ, ihe ọbụla a na-eme n'ala Igbo, ihe izizi a ga-ebu ụzọ mee bụ iche ọjị. Mgbe ndị ọbịa bịara n'ụlọ onye Igbo, ihe izizi onye ahụ ga-eme bụ iwepụtara ha ọjị. Ọ ga-ewepụtachara ha ọjị, ọ ga-asị ha, ndị be anyị nnọọnụ, lekwanụ ọjị o. Ndị ahụ bịara n'ụlọ ya ga-asị ya, ọjị eze dị eze n'aka. Ihe nke a pụtara bụ na ọ bụ onye nwe ụlọ ga-agọ ọjị. Oge ha kwuchara nke a, onye nwe ụlọ ga-agọ ọjị dịka ndị Igbo si agọ ọjị. Mana ọ bụrụ na onye a bịara be ya enweghị ọjị, ọ ga-asị ha, biko unu akọla m ọnụ ọjị, maọbụ biko ka m jide unu ụgwọ ọjị, maọbụ ọ sị ha, ọjị juru ụlọ. Ọ gwụla ka ọha m n'ọnụ, ndị Igbo, daalụnụ n'ige ntị. Chukwu gọzie unu. Unu echefukwala isonyere m n'iru akwụkwọ nke bụ Facebook Nwaada Ugochi Nwosu nakwa na YouTube Nwaada Ugochi Nwosu. Chukwu gọzie unu.